I didn't want to root too much. Uchiru. All right. Anomu Deka, the special advisor on public orientation. Makana onwelo ife no n'obodo kita in the whole wide world. If I know kumakia weboro coronavirus, another one weboro Lassa fever. So uzi ihe na aba ka anyị ga-esi na ya wee metụkasị aka n'ife ndị ọzọ. Ịma na Igbo na-ekwu okwu sị na mgbochi ọya ka ọgwụgwụ ya mma n'obi so. That's so. Ọ ka mma na anyị gbochiri ọya karịa mgbe anyị ji ekwubu ife anyị ga-eji wee gwụ ya. And Chukwu mere amara enwe etu o esi wee gbochi ife a na-ekwu. So ọ kara anyị mma na enyere anyị the tips anyị ga-eji wee gbochi ya bụ ọya. Abịa n'ife gbasatara coronavirus. Anyị ma na anyị bụ ndị Igbo. Yes, ndị gụrụ akwụkwọ n'etiti anyị dị ka aja dị n'ala. Ma doctors, professors, ndị dị iche iche. Mana abezie basically, kedu ife eji mara ndị be anyị ịzụ na ile. Anyị bụ ndị a na-ejekarị China. Egwu obodo na-abịa China, inene ifu na ndị be anyị na-aga China karịrị akarị. Adịọ na China ka ya bụ a na-etere ha ofe ebunu ji arachakwa ha eze n'isi kịta. O wee bụrụ nke a kpọrọ coronavirus. Coronavirus a na-enweta ya n'ụsụ. Ama na ọ bụrụ ụmụ nwaanyị na-emekarị ife anụ ụsụ a na ọ na-abụkarị ụmụ nwoke. Mana ụmụ nwoke a bụ ndị di anyị. Ụmụ nwoke a bụ ndị ụmụ anyị. Ụmụ nwoke a bụ ụmụnna anyị. Ụmụ nwoke a bụkwa ikwu na ibe anyị. Kedu ihe anyị ga-eme? Anyị ga-akwụsị ịta anụ ụsụ. Maka na onye ọbụla na-ata ụsụ ije ihe dịka na ogidi a na-akpọkwa special meat. Special and very sweet. Yeah, you've tested it. That's a good one. Eziokwu amaka. Mana nina ime test zi yaza. Etinyege mbago there. Maka na asị na ọnụ ụsụ a ka this bat, ka this coronavirus dị n'ime. Ewe sị anyị atazinie. Ewe bịa gwakwa anyị ọzọ na anyị se na siala ịta anụ ụsụ ọ bụrụ ebe obe. Anyị ga-ese nakwara ibutie n'aka mmadụ. Maka na onye ọbụla butere ihe ga-eburu nwa ewu ebufe onye ọzọ na-ebutere ihe. Kedu ụzọ esi ebutie? A na-ebutie n'ụzọ dị iche iche. Enwere ike ibutie site saliva. Enwere ike ibutie site na sneezing, uzele, ụkwara. Ịnọdụ ịma ndị be anyị a na-eme ka nwanne mmadụ sọkalịrị anyị. Ife niile anyị ji wee na-aba afa dị iche iche na-egosi na mmadụ amaka, mmadụ ka, ndụ ka akụ. Ife niile nwanne amaka, nne amaka, fancha niile. I nwere ike fụ ebe mmadụ nọ na-esi uze. Oh, nne, God bless you. You're blessed. You're blessed. Is that ịdọbirigo nala? Ma Chineke ekwana ife ọjọọ. Na onye bịara n'ime ogbebekwa eti ihe ma iwere ọsọ gaa dị ọfa ijedo nọgodi ka ozesi ya dị uzele. Bịa n'ọzọ ifu ebe a na-akwa ụkwara ejedebe na nso nọdụ ebe tara aka. Then another thing dị ka ibie wee bụrụ na ọ ga-adị oke mkpa na abịa n'ife gbasatalụ ndị ichie anyị amara etu even ndị di abịa ka anyị ncha niile bụ responsible married women. Na anyị ga-ama etu gwakwa ndị di ya n'ifo anyị na-ekwu. So we're not talking to young girls. Ị ga-asị na you are talking to young girls. Gịnị na ndị ichie galagala gburugburu. Anyị ncha niile amago na anyị ga-agwa di anyị maka na ọ bụrụ na di anyị bute obunye anyị. Biko na ebe ife eziri anyị taa. Ị ga na-asọrụkakwa. Iji ịgba moto. Make sure na ijere ọbanye moto ndị mmadụ kpakọchasịrị akpakọju. Maka na o nwere ike isi ebe ahụ iti mesalụ mmadụ chichasa gị na-arụ iburie. Ọya abụkwa na ọya afụgoro si na nke a bụ ife na-agwụ ya. Ọya kpatara eji asị ka anyị gbabara ya ọsọ. Maka na ọ bụrụ na afụ gị ife na-agwụ ya isi ọkwa ịdọbiri ọ bụrụ na ụkwara ịdọbiri n'ipụ gị ebe na ijegoro ọgwụ ụkwara nke a dịrị ya n'aka. Mana nke a bụ no way for now ngodi. So biko na anyị ga-ezeli ezesieri ya ike. Anyị bezie n'ife gbasatalụ Lassa, another one na that coronavirus. Ihe gbasatalụ China. Anyị ga na-eje China na-eme business mana now ka anyị kapụrụgodi ka anyị wee mara ebe ife a na-eme mara otu ọ ga-esi wee kwa onye ụkwụ ụwara. Mana ihe anyị na-ekpe ekpere na Chukwu ga-eme amara ka ya bụ ọya ka afọ ihe ga-eji wee gwụ ya n'afa Jizọs. Anyị wee jebekwa ebe anyị na-eje. Mana anyị ga-elota that you can even still do your business through internet. Connect your customers. You mustn't be there before I order afia gị. Ị mara anyị ya ijekwuru onye ma anyị ọkụzi elu gị. Ihe anyị na-ekwu ọbụgodị na anyị chabụrụ ndị nọ into business line. We can tell our brothers
and sisters na pife kwuru ị chọrọ ije China nna aka na je China down ka nwagodiri ebe ihe a na-ekwu na-aga ka o wee nwee ike i protect the person maka na ọ bụrụ na eburu ofu batara anyị ebe a I tell you na ezigbo nsogbu ga-adị mana Chineke ama eme ka o meela anyị n'afọ Jizọs biko anyị wee lezie n'ihe gbasatara Lassa fever. Lassa fever is real. O nwere ndị ebe a nọ na-ekwu ọ na-asị oke fa na-ata mgbe fa na-ata taa ma nsị taa ma amịlị gị ka na-akọrọ ife a sikọrọ ife abụọ ka ha tawa oke ha na-ata oke adịrọ mmụọ ọtụta na maka ndị na-ata biya ata ma ndị Kogi fa na-atakwa mana unu wepụ nke a n'akụkụ na-etikwana ya obodo dị iche iche ma ndị Igbo ma ndị Hausa ma ndị Yoruba all the tribes ndị na-ata oke buru ibu o nwere ndị a na-ata ya iche so ife a na-ekwu bụ ọ bụrụ na ị na-atapụ oke ma ọ na ịma onye na-ata oke ime gịnị ise naanị ya maka na oke mmiri oke amịlị ya na-enye anyị Lassa fever nsị ya na-enye anyị Lassa fever mmadụ nwere ike wee weta abacha ndị ọbụla esiri n'ọkụ biko anyị elisini ya gọvanọ na-ayọ anyị biko anyị elisini ya ihe dị ka abacha ị ga-ama na etu isi wee preserve abacha na be gị mana ị mụrụ si na onye nke n'ibu ya n'afịa na-ele ime otu o si wee preserve ime oke onye na-awụ n'elu na ngwere na-awụ n'ala ihe a ka eji si anyị zeelu ma ndị na-aṅụ garị onwe ndị dị so natural na ha nọdị otu ọmụ ihe ndị mgbogbo ahụ a na-agụ fada na gidi ndị oyibo mana kịta ka anyị zeelu ụdị ife a ka ọ na-egbu n'anyị maka na ị nwere ike debe garị oke ama n'elu garị gị enwere ike oke adịrọ be gị oke adị na mkpa agbata obi gị ọ bịa fịa na garị gị ọma gị ilo oke jọrọ njọ na anyị ọzọ bụ na anyị ga-akwụsị ụmụ anyị ma anyị nwa ma ndị di ya ma ụmụnne anyị isunye ọkụ n'asịsịa maka na isunye ọkụ n'asịsịa oke dị n'ọfịa agbabata n'ụlọ and I know na species na-emekarị ife a bụ nke dị n'ọfịa oke agụ so na anyị ga-akaba arụ ka anyị zee ya ka anyị wee ofe nọrọ arọ wee zuoro anyị nne ka anyị wee na-abụchakwa otu anyị si abụcha wee ruo mgbe nwa Chineke ya bịa duru anyị ka anyị na-eji n'aka anyị jee wetere onwe anyị eribe ma afọ eju na abịa na Lassa fever biko mana coronavirus oge ọbụla mmadụ nwere any symptom of na ị na-akwa ụkwara kata ya o usele isi ọwụwa isi mba rịrapịa na o nwere ife ọ bụ ọbụkwa na ọya na be anyị ọkwa ọya gbalụ ga hospital ka diagnose ya gị ka adị sure maka symptom ya na-adịkwa ka nke malaria nke ịba so taking any sickness now for granted enwe emergency center dị na General Hospital Onitsha enwe na General Hospital Umuleri enwezikwa n'Awka ebe ndị a ka ọ ga-abịa ije amarụ ma ọ ya bụ ife ma na ọ bụrụ ya because ọ bụrụ ya ebidogbo a ga-enweta ya mana ọ bụrụ na ebidorogbo nsogbu adị n'obodo so biko ka anyị mara ihe ndị a dum anyị ya akabakwa arụ ụmụ ihe nsusu ọnụ a mmakụ ekwemụ n'aka anyị ka na-adị ọcha ịmụrụ otu onye ya isi wee mee mgbe Ebola na-akwụ aka 247 if you can't see water around you what you do is to get sanitizer. Make sure you have it in your bag every time. I have mine here. Ikwenaka, you will clean your hands. Makana mwere besi ebutie. You know the shape for face. Imwere ike mwako mwari. Onya wesini ya buri ya na oborani. So if I need a governor say, now apart from kade kuna radio and television, that I should go around Anambra State and talk to people, especially mothers, wives, non-tia nina, o webuzeru nwa bụ ụmụada Anambra State biko kwunu nyere gọvanọ aka wee gbasa ozi a ndị ga-etinye n'ịntanetị zisapani ya gwaba na ụmụ Anambra nekwanụ ife gọvanọ kwuru si gbaba ọsọ na ya biko ka anyị wee nyere onwe anyị aka ọ ga-adịrị anyị mma n'afọ a Jizọs amen ndị nke anyị na-ebute ya n'afọ a Jizọs amen ọma abata na Anambra State n'afọ a Jizọs amen ọma abata na Igbo niile n'afọ a Jizọs amen ọma elu ndị Nigeria aka n'afọ a Jizọs amen thank you so much. Thank you.